Akwụkwọ nke atọ nke Mosis dere, akwụkwọ Levitikọs isi nke 4. Jehova wee gwa Mosis okwu sị, "Gwa ụmụ Izrel okwu sị, mgbe mmadụ ga-emehie n'amaghị ama megide ihe ọbụla n'ime ihe Jehova nyere n'iwu sị, emela ha, o wee mee otu n'ime ha. Ọ bụrụ na onye nchụaja etere mmanụ emehie dịka ikpe ọmụma ndị m si dị, ọ ga-ewetakwa nsọ nwa oke ehi zuru oke banyere mmehie ya nke o mehieworo ịchụrụ Jehova ka ọ bụrụ àjà mmehie. Ọ ga-eme ka oke ehi ahụ bịarute ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute n'ihu Jehova. Ọ ga-ebikwasị aka ya n'isi oke ehi ahụ, gbukwaa oke ehi ahụ n'ihu Jehova. Onye nchụaja etere mmanụ ga-ewere ụfọdụ n'ime ọbara oke ehi webata ya n'ụlọ ikwu nzute. Onye nchụaja ahụ ga-ede ya mkpịsị aka ya n'ọbara ahụ, fesa ụfọdụ n'ime ọbara ahụ ugboro 7 n'ihu Jehova, n'ihu akwa mgbochi nke ebe nsọ ahụ. Onye nchụaja ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara ahụ tinye n'elu mpi niile nke ebe ịchụ àjà nke ihe nsure ọkụ na-esi ísì ụtọ eji ụda ụtọ dị iche iche mee n'ihu Jehova, nke dị n'ime ụlọ ikwu nzute. Ọ bụkwa ọbara niile nke oke ehi ahụ ka ọ ga-awụsị na ntọala ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ, nke dị n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ ga-esikwa n'ime ya welie abụba niile nke oke ehi nke àjà mmehie, bụ abụba nke na-ekpuchi ihe ime, na abụba niile nke dị n'elu ihe ime, na akọrọ abụọ, na abụba nke dị n'elu ha, nke dị n'akụkụ ụkwụ, na mba imeju nke dị n'imeju n'akụkụ akọrọ ka ọ ga-ewezuga ya, dịka esi n'oke ehi nke ihe àjà nke àjà udo eweli ya. Onye nchụaja ga-esurekwa ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'elu ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ. Ma akpụkpọ oke ehi ahụ na anụ ya niile, tinyere isi ya, tinyekwa olu ụkwụ ya na ọrụ aka ya, na ihe ime ya na nsị ya. Ọbụla oke ehi ahụ niile ka ọ ga-ebupụ jee n'azụ ọmụma ụlọ ikwu ruo ebe dị ọcha, ruo ịkpọ ntụ, suree ya n'elu nkụ n'ọkụ. N'elu ịkpọ ntụ ka a ga-esure ya ọkụ. Ma ọ bụrụ na nzukọ niile nke Izrel emee ihe n'amaghị ama, e wee zopụ ihe ahụ n'anya mkpọkọta Izrel, ọ bụrụkwa na ha emewo ihe megide otu n'ime ihe niile Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ikpe wee maa ha. Mgbe a mara mmehie nke ha mehieworo n'ime ya, mkpọkọta Izrel ahụ ga-ewetakwa nsọ nwa oke ehi ịbụ àjà mmehie. Ha ga-emekwa ka ọ bịa n'ihu ụlọ nzute. Ndị okenye nzukọ ahụ ga-ebikwasị aka ha n'isi oke ehi ahụ n'ihu Jehova. A ga-egbukwa oke ehi ahụ n'ihu Jehova. Onye nchụaja etere mmanụ ga-ewebata ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ n'ụlọ ikwu nzute. Onye nchụaja ga-edenye mkpịsị aka ya n'ime ọbara ahụ, fesa ya ugboro 7 n'ihu Jehova, n'ihu akwa mgbochi ahụ. Ọ ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara ahụ tinye n'elu mpi niile nke ebe ịchụ àjà nke dị n'ihu Jehova, nke dị n'ime ụlọ ikwu nzute. Ọ bụkwa ọbara niile ka ọ ga-awụsị na ntọala ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ, nke dị n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ ga-esikwa n'ime ya welie abụba ya niile, suree ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'ebe ịchụ àjà.
Ọ ga-emekwa oke ehi ahụ dịka o mere oke ehi nke àjà mmehie. Otu a ka ọ ga-eme ya. Onye nchụàjà ga-ekpuchikwara ha mmehie ha. A ga-agbagharakwa ha ya. Ọ ga-ebupụkwa oke ehi ahụ jee n'azụ ọmụ ma ụlọ ikwu, suree ya ọkụ dịka o surere oke ehi mbụ. Àjà mmehie nke mkpokọta Izrel ka ọ bụ. Mgbe onye isi na-emehie mekwa ihe na-amaghị ama megide otu n'ime ihe Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ikpe wee maa ya. Ọ bụrụkwa na eme ka ọ mara mmehie ya nke o mehieworo n'ime ya, ọ ga-eweta mkpi bụ oke zuru oke ka ọ bụrụ onyinye ya iji bịaruo nso. Ọ ga-ebikwasị aka ya n'isi mkpi ahụ, bụkwa ya n'ebe a na-egbu anụ àjà nsure ọkụ n'ihu Jehova. Àjà mmehie ka ọ bụ. Onye nchụàjà ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara nke àjà mmehie na mkpịsị aka ya, tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ. Ọbara ya ka ọ ga-awụsịkwa na ntọala ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ. Abụba ya niile ka ọ ga-esuru ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà, dịka abụba ihe àjà nke àjà udo. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya. A ga-agbagharakwa ya. Ma ọ bụrụ na otu mmadụ n'etiti ndị ala emehie na-amaghị ama n'ime ihe megide otu n'ime ihe Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ikpe wee maa ya. Ọ bụrụkwa na eme ka ọ mara mmehie ya nke o mehieworo, ọ ga-ewetakwa ewu bụ nne zuru oke banyere mmehie ya nke o mehieworo ka ọ bụrụ onyinye ya iji bịaruo nso. Ọ ga-ebikwasị aka ya n'isi ihe àjà mmehie ahụ, gbukwaa ihe àjà mmehie ahụ n'ebe àjà nsure ọkụ. Onye nchụàjà ga-ewere ụfọdụ n'ime ọbara ya na mkpịsị aka ya, tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ. Ọ bụkwa ọbara ya niile ka ọ ga-awụsị na ntọala ebe ịchụ àjà. Abụba ya niile ka ọ ga-ewezuga dịka ewezugara abụba n'elu ihe àjà nke àjà udo. Onye nchụàjà ga-esurekwa ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà, ka ọ bụrụ ihe isi ụtọ a na-esurere Jehova. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya. A ga-agbagharakwa ya. Ma ọ bụrụ na o weta nwa atụrụ dịka onyinye ya iji bịaruo nso, ka ọ bụrụ àjà mmehie na-ezuru oke ka ọ ga-eweta ya. Ọ ga-ebikwasị aka ya n'isi ihe àjà mmehie ahụ, gbukwaa ya ịbụ àjà mmehie n'ebe ha na-egbu ihe àjà nsure ọkụ. Onye nchụàjà ga-ewere ụfọdụ n'ime ọbara àjà mmehie ahụ na mkpịsị aka ya, tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ. Ọ bụkwa ọbara ya niile ka ọ ga-awụsị na ntọala ebe ịchụ àjà. Abụba ya niile ka ọ ga-ewezuga dịka a na-ewezuga abụba nwa atụrụ n'ihe àjà nke àjà udo. Onye nchụàjà ga-esure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà n'elu àjà ọkụ nke Jehova. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya nke o mehieworo. A ga-agbagharakwa ya.